ewechara m oke ite for ndị pastors ihe ndị pastọ na-agwọ ewechara m oke ite for ndị pastors ọ bụ na ifefa na-eme ada aga fa na the crowd puller ịghọtago agwọrụfe oke ite a na-agwọkwalụ onye na-arụ ọrụ oyibo oke ite for promotion ọ dịpendịrị ihe itinye n'ime ite a na-agwụkwara onye na-arụ ọrụ oyibo oke ite for promotion. Good morning, sir. Morning. Biko ị ka akọwara anyị onwe gị. Ọmụ bụ Dr. Olekpo One Ezeagụ. Abụ m onye ogbugbu agụ Iwolo Oyi. Afa nna m bụ Anọnde Eze Otiegede. So abụ m onye Ụmụeze Adaise n'ogbugbu agụ Iwolo in Ezeagụ, North Local Government, Enugu State. Daalụ sọ. Welcome. Daalụ. Ị akọwala anyị ihe ịma maka osu. Abịa na osu, o nwere ndị na-aza osu asa afa nna. Eziokwu. Abịa na osu, o nwere ndị na-aza osu asa afa nna. Ha na-aza ya asa na their surname. Were ka esi na bụ Chidela Osu, were ka esi na bụ Ifeanyi Chukwu Osu, without the meaning of the Osu. Osu bụ ndị welo ofa nye alụsị. Ndị welo ofa nye alụsị a na-akpọfa osu. Ndị ife megatara nwere ike bụrụ na ọnwụ egbukatago fa gbukatafa fa werezi owofa nye alụsị, ma ọ bụ na o nwere ike bụrụ na ndị a emego ihe ọjọọ ife obodo na nchọrọ mekata ihe obodo na nchọrọ, obodo wee decide ya ige fọm chụpụfa n'obodo fa jezie n'obodo ọzọ jezie n'ọwazịa. Ndị ahụ mgbe a na-akpọ osu, ndị achụpụrụ achụpụ ka a na-akpọ osu. Ụfọdụ na-ejikwa aka fa gbajekwuru alụsị were ụfanye nye alụsị, ha bụkwara osu. Ụfọdụ bụkwanụ like ndị na-emekwa omenala nwere ike na fa bido gwọwazie ajọ ọgwụ, jigwe mmadụ gwọwa ọgwụ mebe ihe na-adọrọ mma, merụba aja ana, mebe nke aja ana na nlaikụrụ n'ife a na-eme. So mbọsị ndị obodo ga-achọpụta, nwere ike ya confess chazia, ndị obodo ege ya ọmụ si na achọghọ diskantin n'obodo fa na ife obofa na nchọghọ na o so na constitution ndị obodo dị na onye mee uduru ihe dị otu a na ọ ga-eme gịnị, na ọ ga-apụrụ fa n'obodo. Maọbụ onye na-ezu ori, nwere ike obodo ede na izu ori how many times, maọbụ igbuo mmadụ n'obodo, maọbụ megide mmadụ ibewu, maọbụ nalụ mmadụ ife ya n'ike, na a ga-achụpụ n'obodo. Achụpụ ha na automatically ebugoro osu, ebuzo onye obodo fa achụpụgo ga bupụrụ ngwongwo ma gụ ma ụmụ achụpụ n'obodo, ga-eghe ọmụ chụpụ n'obodo maka imego ife obodo na nchọrọ. Ọ dị against the land, yotago dịkwa against the culture and the Igbo land. Mmadụ ime igbu mmadụ ibia, orike na mmadụ gburu nebụ ya like onye na na-azụ afa nna, o mechie dụ adịdị n'aka ya dị na detin ya ejego ọgwụ na ha mere ya poison ma ụlọ okwu dịka dụ adịdị edịla adịdị ihe o megoro, ka o si egbu mmadụ n'obodo, ka o si agwarụ ndị mmadụ ajọ ọgwụ. Ịma na-ekwube ihe gbasara osu ọ dịka sọsọ ndị dibe ihe na-eme ajọ ihe. Nwe ndị na-abụrụ ndị dibe mana fa na-agwọrọ ndị ibe fa ajọ ọgwụ, na-egbu ndị mmadụ n'obodo, na-eme ihe dị iche iche. Ị na-aya kịta owe ndị na-adaghị agwọ ọgwụ ma ha na-eme kidnap, nwere ike plan ọrụ mmadụ ibe ha ka e buru ya jee gbuo ka ọ pụọ ya n'iru ka ya wee rie property ya. Ofu ụbọchị ejideziri ya, o nwere ike na-adụzi atọchọọ ya obodo dụwazi adụ na ọya mere ọya nka mee ọya nka. O nwere ike obodo enecha ya sị na adịtị na ọkọmiti gara adịgo too much na enidizie n'obodo, ewere ọmụ gha ya n'iru gha ya n'alụ, tiri ya ihe tipu ya n'obodo, bupụrụ ya akpa ya chụpụ ya, o jezie n'obodo ọzọ ọmụwazie ụmụ, mewezie ihe sọrọ ya out of the village. Thank you. Ọha bụ ndị a na-akpọ osu na ndị yere ofata alụsị. Daalụ sọ.
ya akọwakwara anyị ịma maka alụsị. Abịa na alụsị, o nwere different type of alụsị. O nwere alụsị na-achụ amụsị, wee alụsị ọ bụ for protection, like ekwensu nwere ebe a. Ekwensu ahụ is for protection, mana ekwensu ndị mmadụ ha na-atụso ụjọ. Abịa na ekwensu bụ for protection, ọ ga na-enye protection. O nwere alụsị na-ebute ego, na-eme ka ihe mmadụ na-eme na-aga. O nwere alụsị nke na-ebute ego, wee alụsị ọ ga-abụ mmadụ jiri ụgwọ, ọrụ ya bụ ịgba ụgwọ. Mmadụ jiri ụgwọ mee gịnị, ọ gbatara gị the money. Wee alụsị ọmụmụ, ọ bụ na ị na-amụ nwa gị na-anwụ, ị na-amụ nwa gị na-anwụ. O nwere alụsị ọ ga-abụ ibute lụsabeghị. Ụfọdụ na-akpọ nke fa alọbụ n'agụ, ụfọdụ na-akpọkwa alụsị na-ebutere fa ego alọbụ n'agụ. Alọ obute ịdọsi ya, ọ na-ebutere gị ego, ị na-emere efe ọsọ gị merie. Ụfọdụ bụ alụsị ọ ga-abụ alụsị eji agba ndụ. O nwere alụsị eji agba ndụ, gị na mmadụ nwere ike iji wee mee gịnị, gbaa ndụ. Ọ dịpendịrị ife ị chọrọ na alụsị ka alụsị ga-emere gị na mmadụ nwere ike ije na alụsị mee gịnị, gbaa ndụ. Ịghọtago? Onye megide na mmadụ ibie, onye megide na nwanne ya, ọkwa ọrụ alụsị. Alụsị dịpendịrị iji je na alụsị. Ụgwọ alụsị ọ ga-abụ mmadụ jiri ụgwọ, ọ gbatara ụdị ụgwọ. Gwa alụsị nọfọ ogbugbu, ọ nwekwara alụsị nọkwafọ ogbugbu. Mmadụ mejọọ gị ka ọrịa dị alụsị, ọ bụ na aka nke gị dị ọcha, o gbuoro gị the person. So alụsị dịcha iche iche. So ya wa alụsọ. Welcome. Ikwu na ị nwere ekwensu na be gị. Enwere m ekwensu na bịa. Ọsọsọ ekwensu ka ị nwere. Mba, alụsị m nwegasịrị buru ibu. Alụsị m nwere buru ibu. Enwere m alụsị ogboma. Alụsị ogboma, ihe ọ na-achụba amụsụ. Ọ bụ na ife ị na-eme ada aga, ịbịa n'ogboma a, ihe na-eme bido mee gịnị, gawalụ breakthrough. Ihe niile itinyere aka mee gịnị, ọ gawalụ. Enwere m alụsị akpati ego. Alụsị a na-afụ maka ego. Ọ ga na-eme ego a na-adịghị n'aka, ego ama nkọnataghị. Ịma nnọkọta like this, si na ego adịghịzi. Like since m butere data alụsị dosebe m, mma nnọkọta like this, si na eji izi ego. Kama ihe m ga-ekwu bụ na the money nji elulu to my expectation. Ọ bụghịzi nke m ga-anọ mbaza siwaza mmadụ bụrụ m ego. So alụsị nke a na-afụrụ m maka ego. Alụsị eze ekwensu m na-afụrụ m for protection. Ọ na-aga ede m make sure na mmadụ butegodo ọgwụ be ma na ọma nrụ ọrụ. Mmadụ sigodo outside bute ọgwụ ka o yiere m na be ma ọma nrụ ọrụ. So ọ yawa ogboma nọkwa ọrụ amụsụ, ọ tụkwa for protection, for guiding. Ịghọtago? Ndị amụsụ na-enye nsogbu. Ndị amụsụ na-enye nsogbu. Ogboma. So ha dịcha iche iche. Ọ dịcha alụsị dịcha iche iche. Ịghọtago? Ọgwa na okwu alụsị ọ ga-abụ gị na mmadụ chọkwara ịgba ndụ, ọ na-agba ndụ na kamọrọ. O nwere alụsị nwere a na-akpọ kamọrọ. Ọgwa na ị chọrọ ka gị na mmadụ na ọ na-ọgbụgba ndụ, onye mejọ na mmadụ ibi ya, eje na-echakpa kamọrọ ahụ. Alụsị ịchakpa a na-akpọ kamọrọ. Ejekwa ebe a je gbaa ndụ, onye megide mmadụ ibi ya. Ma ọ bụ na ndị mitin ụlọ na-achọ ebe ha ga-agba ndụ, mmadụ emegbu na mmadụ ibi ya. Ọ bụ na ị na-atụ your fellow man ụjọ, gị na-agba ndụ. Ịgba ndụ abụrụ ihe ọjọọ. Di na nwunye na-agba ndụ. Mmadụ na mmịa na mpịa na-agbakwa ndụ. So ya wa. Daalụ sọ. Ifeoma Melon. Daalụ. Oke ite ya sị na alụsị. Oke ite abụla alụsị. Oke ite abụla alụsị. Ọrụ oke ite na-alụ mainly maka ụfọdụ amachaghị ọrụ oke ite na-alụ. Ọrụ oke ite bụ ị na-ebute cloud. Ọrụ oke ite mainly bụ cloud. Ihe ọ na-alụ bụ cloud. Ị na-eje ebute ndị oyibo na-akpọ ya cloud puller. Ya bụ main ọrụ ọ na-alụ mbụ oke ite. Oke ite a na-akpọkwa ya pot of wealth. Ndị na-akpọkwa ya pot of wealth.
pot of wet ahụ ọ na-ebute ego maka mgbe cloud bịara n'ihe ị na-eme ọ bụ nọọ akwa ka ị na-akwa cloud wee bịa ndị ị ga-akwara akwa ọkwa o bute wet ego ụtọ na-agwọ ọgwụ bụrụ dibịa o butere m customers ndị m ga-agwọrọ ọgwụ o butere m gịnị wet so ya ka ụfọdụ ji akpọ ya pot of wet mana ụfọdụ feel otu akpọrọ ya pot of wet na ha gwozi oke ite ị ga-adawa n'elu because ụfọdụ ndị anyị na-agwọrọ ọgwụ bụ ndị ka na-etolite ụfọdụ amachaghị ihe bụ ịgwọ ọgwụ ụfọdụ maalụ na ya na-agwọ na ibie na-agwọ ka a jee gwọ na ibie gwọ ya marazi na ọgwụ ndị nna nna anyị ha gwọwara ọgwụ anyị bịa tolitego bifo anyị bilite bifo ya amụta anyị ndị nna nna anyị fa akwụghọgo ọgwụ na ndị abịa n'ọgwụ date oke ite ahụ bụ ndị nna nna anyị fa maara anyị ya gwọchara asị na fa agwụgo ọgwụ ego nyetago ndị nna nna anyị fa oke ite a ka fa butechara dochacha ya na rum maka oke ite na-adị mma ịgwọ ọgwụ eme gịnị iburu ya na-abịaghị rụọrọ ya small place dọsịa ife ji adọsara ya da place bụ ka ọ ghara iwe onye nọ na menstruation ga-agafe ebe ahụ maọbụ onye ga-abịa metọd 10 maọbụ na ijelu nnọọ jeche lacha nwaanyị bịa ịmaha mgbe iji were alụ ijela nwaanyị metụ itewu ọ lụọ so ha na-desaịdị fagwosi ọgwụ ebuye bifo bụ onye je ebe dibịa agwọsịara ya ọgwụ were ọgwụ ya naba na ndị mmadụ adịghị ebuzi n'ọgwụ ha na kịta ka m na-ekwu bifo bụ agwọsịalụ gị ọgwụ ọ bụgodo isi ebune ka a gwọrọ ọ bụgodoro nke akụpe ka a gwọrọ gị etiri gị n'ihe iwere ya gịnị nawabeghị iruo dibịa gwọrọ ọgwụ ga-agwa ka isi elekwa ya nji afụrụ ndị nna m ochie like my father ha nọkọtafe ebupụta ọgwụ wụọ ya hot na-elekwa ya mana kịta na ịma mfụzi ordinary person ka ọ nọ bịa elekwa ọgwụ o mee ya ọsị na ọ ya na-egbuzi ndị kọmuniti ya niile dịka onye na-agbụghọ dibịa eweghezi light now n'obodo ibupụtezi ọgwụ buke ọgwụ tọọji bụkwasị ọgwụ wute ihe na hot asị na ya gburu ọwọ ya wụrụ last week ọsị nna akwa ekwuru na mpe Emeka dị egwu n'obufụtegokwa ihe o ji egbu mmadụ mana before bụ ịgwọsi ọgwụ ewere ka maka sometimes mbunye isi bed mfụcha ka isi ebuna ọgwụ isi ebuna agwụchara dịcha dịka mfụcha ọgwụ agwọrọ ma ọgwụ biznes like nke a ọgwụ a na-agwọ for business ụka were for business edoseche n'ụlọ mana owezi ndị na-edosezi ọgwụ n'ụlọ na-agwọcha ha n'ọgwụ emegịnị bedibe gwọrọ ọgwụ agwọcha ha n'ọgwụ bedibe gwọrọ ọgwụ ịma nwere n'ezi ọgwụ ubeghị ka ọ jere warụ ọrụ beghị ịtụkwasịa dibịa ọgwụ ọgwọrụ o mecha isi na ọgwụ agwọrụ ya adịghị ire ọkwa onye go ngwaahịa o buru ngwaahịa n'ahịa igozie ngwaahịa hapụ ebe igoro ya buru ngwaahịa ụzọ gbaa moto nawa ya adị ọ bụ na mmiri dị beghị na ị ga-agbafe mmiri wee narụ obeghị o nwere ife dibịa ga-emerụ na ya bụ ọgwụ ịgwọrọ ọ bụ na mmiri na ị ga-akrọs mmiri ọ bụ na ị ga-ebu ọgwụ wee krọs mmiri wee na bewu dịka na ị gwọsịrị ọgwụ ahụ na ị ga-akrọs mmiri wee narụ obewu ihe dibịa ga-emewu iwere ọmụ machiere ya ebebe tụkwasịrị gị n'elu ọgwụ ahụ wee were ya wee hanye ya n'aka iwe were ya megịnị naba ihe a bụ ka pawa dị ya ọ ghara ịbụ krọs mmiri ọ nachi ya azụ nyetago ewere dị amachiere gị ọmụ ahụ atụkwasị ya n'elu ọgwụ ahụ were ọgwụ ahụ handụ over iburu etinye n'akpa otu ahụ bụ dibịa enweghị ike ịgwọsị ọgwụ be mmadụ ọ sịkara ya bụrụ na India hapụ ya ebe ahụ na tọwasị ya alekwuwere m ya ị ga-ebunete ọgwụ ubegwu chọrọ ya obere ihe ọ bụgodo obere zinc ma ọ bụ chọọ ihe ọ bụgodo na iji ihe gị ije alụla ụlọ idokwesị blọk iwere osisi krọs were gbamgbam dosie n'elu ọ bụ na ịkụghọgodo ya iburu blọk dokwesị n'elu gbamgbam sevuo dị ọgwụ
na-egosi na iyere pọshọn nke ya ọ na-emere ihe i kwuru ịbịa ị na-akọmandị ọgwụ na-ekwu okwu ka mmadụ otu mmadụ si ekwu okwu ọgwụ na-ekwu okwu ị ga-eketa ọgwụ nri ya eketa ọgwụ nri ịchịta afa na mgba na dị ọgwụ si ọgwụ a kedu ihe ọ chọrọ ọ bụrụ na ọ chọrọ ewu ọ dịrị akwa obi bụ ewu ọ sịghị na ọkwa akwa obi bịa chọrọ ọ bụkwa na akwa aka bụ ọ chọrọ mmanụ ebon asị gị gbuere akwa aka ka ide ude ka ebu na akwa aka maka ebunu bụ ude iji yuzu ọgwụkwara ihe ọbụla ọgwụkwara iyuzu sị gị mere akwa gharịba anya ka a mewere ihe ikwuru ka iwetawe ego dịwa ka ibe gị n'imewere ya deten ọ bụghị ịgwọ ọgwụ etokwa ya dịbe gwa ọrụ ya ọgwụ ọ bụghị ka ọ dọrọ irekwa ụfọdụ sef na-abụ ha gwọọ ọgwụ dịka ka agwọ na nke olekpo agwọcha na nke olekpo na ọma mme 2 weeks ọ bịara na nke m bịa gwọ ọgwụ n'ọfụ eyi nwoke na eyi nwoke asị ya nna ka ebe ije gwọ wezi na jikwa dịka na nke olekpo na ọsị ha na mụ na onwe m si na Bini nata yesterday na ọsị Bini gwa ọsị ha na ya si Bini wee bata ya bịa ka ha gaa Bini ọ gosi ya pichọ nke ọgwụ na Bini ọ hapụ nke ọgwụ na nke olekpo ọkwa dịcha na oke ite ahụ jee Bini jee gwọ ọzọ ọ hapụgokwe nke ọgwụ na mmebe 1 month o jee Bini jee gwọ ọzọ ọ nọta na Bini eyi nwoke ọzọ ha ọsị na Pablo pik kwere 15 million amara ọgwụ Pablo ọgwụ o jee mete Pablo asị ya na ya jekwere Togo ọ hapụ nke ọgwụ na Bini jee na Togo ya bụ ha na-eko n'ụkọ na-awa ha isi mgbe ị na-ezikwa ezi ọgwụ nne na ihe ọ chọrọ o nwere ike ọ nakọtaghị ife o wezi ihe o wetara o nwere ike ọ ghasaghị brain asị na ala akpago ya ahụ ị kwesịrị ị na-emente n'ofu ọgwụ ị chọrọ isi na ọgwụ nke abanye na nka ọ bụrụ egwu ọrụ nke ọzọ si ya mebie ka mara nke na-aya aya o mebie nke ahụ ọgwụ ọrụ ịbanye ebe ọzọ jewe chọọchị onye ọbụla were light ịgwọ ọgwụ ebe ọbụla ọ laikara onye ọbụla were light ime gịnị ịgwọ ọgwụ ebe ọbụla ome gịnị ọ laikara ije na soshal midia nkịta akwa red na akwa yelo kirikiri star karịrị everywhere ọ ma ndị eze nwaanyị ma ndị eze nwoke ma ndị na-ebu na mmiri ebi ịchọ na 12 midnight o nwere ndị ji na iru ebe ahụ ogo ndị bụ ụzọ bịa so ọgwụ a na-agwọ na ụmụazị kịta na-abịa ihe na-agwọzi ọgwụ na mgbe ochie mgbe gboo bụ ndị nna anyị na ndị mpa nnukwu anyị na mpa anyị fa bụ ihe na-eji agwọtara ụmụfụ ọgwụ maọbụ eji echeki gbasara ezinụlọ fa mana kịta azị bụzi anyị bụ ụmụazị kazi mpa nwere ike since o ji mụta o nwere ike o jenebe ebe dibe mana anyị wa bụ ndị amụtara amụta ewego kite 5 or 6 na nke different dibes anyị wa na-agwazi nna anyị ha ebe ọ na-eme ha chọrọ ikwasị na nke daman na don't go last week na for that side nothing dey happen that side na o weziri ebe na-eme emekịta na Ọkịja o weziri ebe na-eme emekịta na Igala so anyị wa bụzo young youth kazi ndị nna nna anyị fa ejepụ duto na anyị kacha like zi ego anyị bayizere dịka anyị chọsiri ịgrabụzi the money karịza ndị nna nna anyị fa ka agwa anyị ndụrụ ọgwụ ị na-agwọ ọchụ ndụrụ ọgwụ ị na-eshiribe ekene m unu ndị Deeper Flow Culture ekenere m unu ọma bụ olekpo igwe olekpo igwe Chimereze igwe kambụ igwe olekpo nwaneze onye iwere ọrịa ọgwụ m nwechara be ma like ọgwụ a na ka a na-akpọ akụpa awere ihe ọ na-arụ bụ for business ọ na-ekute kọstọma ihe ọ bụla ị na-eme ọ na-eme gịnị ọ na-agara ọrịa bụ for awere ihe ọ bụla ọ etinyela aka ọ na-agara ya especially ndị na-eme business ịghọtago nke a na nọ n'elu ya ka a na-akpọ ọkụ ike a na ka a na-akpọrọ agwọrọ ndị na-atụ akwụkwọ ọ bụrụ na ifefa na-eme adịghịzi aga agwọrọfa
ọkaike a. Nke a bụ ite. Ite oke ite ọnụ na-eshi. Ite ọnụ na-eshi anụ a bụ ihe ọbụla itinyere aka ọ ga-agarịrị ihe ọbụla itinyere aka ọ ga na ma business ma ihe ọbụla ịghọtago. Onye were different branches maọbụ onye were ndị na-arụrụ ya were shop ọkọtọ mana ị ga-agwa ụdịrị ite a. Ọ bụrụ na iwelu ite, ọ bụrụ na iwelu biznes ị na-eme nnukwu biznes dịka na ibezughị na one business, onye na-mbezughị na one business ka a na-agwụkarịrị nka. Mana o were onye ga na-asị na ya na-ele plọmba na ya tichara aka na different business aka ị ga-agwọrọ nka. Ewechara m oke ite for ndị pastors. Ewechara m oke ite for ndị pastors. Ọ bụrụ na ifefa na-eme ada aga ife na ide crowd puller ịghọtago. Agwọrụfe oke ite. A na-agwọkwalụ onye na-arụ ọrụ oyibo oke ite for promotion. Ọ dịpendịrị ihe itinye n'ime ite. A na-agwọkwalụ onye na-arụ ọrụ oyibo oke ite for promotion na ịchịkwa iweta promotion. Ị na-aya ị ga-afụ eze nwoke na eze nwaanyị. Eze nwoke na eze nwaanyị a na arụsị na-enyefe ikefa ji arụ ọrụ ka a na-akpọ ọnụ na-eri eri. Nke anọ na senta ọ ya bụ na-enye eze nwoke na eze nwaanyị ike. Without this alụsị a ihe a na-aba ọghọghọ ọrụ ọnụ. Ị na-aghọta ebe na-eje olesi na converted adịtụ otu a ọ bụ ogirisi maọbụ ya na ka eji wee tụdị ten. Ịma na ị ga-eme invoke spirit ga-alụwalụ gị ọrụ iche. Mana this alụsị ya nido any spirit ịlụwa ọrụ iche because owego ọnụ na-eri eri arụsị obute ọnụ na-eri eri. Ọnụ na-eri eri a ihe na-enyefe ike ha ji wee kwụrụ na-abụ na ha nọ ihe ọbụla i kwuru ebe a ga-eji wee move sharp iwe were nche egbe wee mụọrọ ya wee send ozu o wee rụzie fa ntị ka ejekwe na eze ekwensu. O eze ekwensu o eze ekwensu adreesị aka na leta eze ekwensu eze ekwensu na-azụ ndị a na-emegbu. Ọ bụ na a na-emegbu like abịa ndị mmadụ a na-anaghị anụrụ n'ike. Ọ bụ na a na-anaghị anụrụ n'ike ị bịa kụrụ eze ekwensu mba bịa bekwuru ya si anụ m na ya sozikwe na okwe ndị na-ana m anụ m n'ike na okwe ndị na-achọ ịchụpụ m na ebe m na-eme biznes n'ike na okwere ndị sizin na ebe m gụrụ ana maka mmadụ nwere ike igocha ana elegherie ya i nwere ike ịbịakwute eze ekwensu si na o were ebe igoro ana mmadụ na-anaghị n'ike ya gbalụghị ọgụ ọ gbalụghị ọgụ ọ chụọrụghị ndị ahụ ama nrụ ụlọ ebe ahụ anọ na-efildịrị te ha many years ị chọrọ ịmazi n'ọgụ a ka a hapụrụ anọghị jekwuru anọghị ma iwe court case ibekwuchela eze ekwensu kotecha ife eji eje na eze ekwensu imeche ya ị gabakwa. Nke a bụzi eze nwaanyị. Eze nwaanyị bụ eze nwaanyị mmiri silver and gold. Ọrụ ya bụ ọrụ ndị mmiri ọ na-enyere aka banye ọrụ ndị mmiri. Ọ ya bụ eze nwaanyị silver and gold. Ọrụ ya bụ ọrụ ndị mmiri ka ọ na-arụ. Yes. Ihe ọbụla gbasara mmiri ka ọ na-arụ. Yes. E nwekwara ọgwụ a na-akpọ ibobo. Nke a ka a na-akpọ ibobo. Ibobo bụ for ndị na-eme hard business. Ndị na-eme business ntụ na-edeka na-eme afịa ntụ na fa chọrọ ka a na-agafe ka a na-adị stọọ fa. Ụdịrị ndị a ka a na-emere ibobo. Ndị a na-emere ibobo bụ ndị na-evu afịa ntụ na nri. Ordinary person na-eme business na-emesi business ike na-atụkwa kontena nwere ike imekwa ibobo maka ibobo bụ protection
okuko a na-abụ protection ya gazi Okay. ịghọtago so ya wa Daalụ. anyị nwekwara eze nwaanyị ebute akụ ọrụ ya bụkwa ibute ego ọ na-atụ anyị gwa ọ na-ebutekwa ego bifo anyị jezie na arụsị akpati nwe na ndị mmadụ na-atụ arụsị akpati ụjọ Isi nke a bụ eze nwaanyị o bute akụ bute akụ. ọ ndị o butechara akụ bụ ndị wetechara ya bụcha ụda eji kpụtacha ebunu na ewu ịghọtago ite eji kpụtacha ebunu na ewu nke ọbụla emere edosi ya ọrụ ya bụ ibute ego eze nwaanyị o bute akụ eze nwaanyị agụụlụ ọ na-ebute akụ ego Daalụ. ee Onye ọbụla anara gbasara ego ọ ga-emewo ka anyị jezie na the main alụsị akpati alụsụ. ga-ebutezi the money in bulk Akpati ego. akpati ego nna ahụ